kwa Yeni ne di chama. Nna dim. Anyị na-anwa. Ine geme. Anyị ga-achọta ofu ụbọchị. M ga-apụta ka anyị nọkọlịa. Ama ngwan o jisike emecha ka m kpọọ gị. Ọtụtụ ọma. Victoria, kedu onye gị na-akpa n'ekwentị? Kedu nke bụ na gị na di gị na nwa? Ọ na ya da ha nwa. Kedu onye gị na-akpa n'ekwentị? Enyi m. Ọ ga-abụfu onye ilo gị? Na ka ngwa gị. Biko ike ga-adị ọkwa m ya bụ isi ụtụtụ. Ayọkwa gị. Ebidokwana. Victoria, kedu nke bụ na ịma nji nwayọ wee zobela ajụjụ? Ọ na masala ajụjụ ịjụ. Ọ na masịrị gị na enyi m. Victoria, nwunye m, ugegbe m. Ọ bụla otu a ka esi aza ajụjụ. Mmadụ jụọ gị ajụjụ, ịkọwalị ya. Ọ jụọ gị kedu onye gị na-akpa n'ekwentị. Ịkọwalị ọfụma kọdori ya nị. Egwu ya afọ nwa, gwe ya ebe o si, gwe ya ka o si eje, ka o si ana. Ịgwakwu ya ka ọ nwoke ka ọ nwaanyị. Ọ na mụ na nwoke ama nkwụ n'ekwentị m. Here, Victoria. Ọgwụ ụtọ a ka nghọgbu si ebido. Victoria! Kpachapụkwa anya gị, Victoria! Ka obere ha ga-esi gara ọnụ ụtọ a. Oge ikpeazụ nnere anya ada eme mgbakọ na mwepụ n'usekwu. Doris, ije gị n'ahịa na-eje edoghị m anya. Odoghị m anya. N'ogene, ka ọ dodo onwe gị biko. Kedu ego m fọrọ? Kedu ego ọ bụ fọrọ? Agbakwara m ihe niile. Ego m nye gị na-eje ahịa na ego n'ihe igoro ezuru. Oru ka ego m fọrọ nyeghachi m ya. Ị na-achọ ịkpa m amụ ka ihe egwuregwu adịrọ. Na m tikpaga amụ. Na gị nye m ego m fọrọ na-asị m ihe niile i gotere erughị nye m ego m fọrọ. Ị na-akọwazi na nna gị ego karịa? Ọ dịkwa m ka ihe na-eme. Nya anyị na-akpọzi m onye aghụghọ na nzulugo ohi n'anya ọcha. Doris, nyegodi m ego m fọrọ nyezie m akọwazie m ma ịbụ onye aghụghọ ma izomoshi o. Nyegodi m ego m fọrọ. Simon, ọkwa nwunye gị ka m bụ. Kwanyelu m ugwu. Ka efe nkwanye ugwu nwere ime n'okwu a. Nye m ego m fọrọ. O nwere ego fọdụ unu. Daalụ na nke ikwu, akpalizina m. Kedu onye gị na ya na-akpa? Mmadụ. Ama nnọọ mmadụ gị na ndị mmụọ ga na-akpa. Akpakwanụ nke gị. Ajụjụ ka njụ gị. Kedu onye gị na ya na-akpa na-eme gị na-amụnyeri ka nwatakịrị natara ozi enyi ya nwaanyị? Victoria. Ya na mụ na mmadụ enwezi ike ịkpa n'ekwentị nwee na-achị. Asị ha ọ ga-akpa na ekwentị gị. Mana ajụjụ na-ajụ gị bụ ọ nwoke ka ọ nwaanyị ka gị na ya na-akpa? Maka ọ bụ nwaanyị ka ị nọ n'iru m gị na ya na-akpa nkata ịmanisha adịghị gị mma. Ọ bụ otu a ka o si ebido. Victoria, a na-egbu n'ebugo gị? Nekwa ya ka ngwa gị. Kata bụrụ mbido n'ikpeazụ ị ga-anọ n'iru m gị na nwaanyị na-akpa n'ekwentị gị. Mma nwekwu ya. Ekwuchagokwa m. Hey!
ị na-ara m mgbaghara maka na ị na-ana m ego gị fọdụrụ ka ọ gịnị? Ama m n'iwe na-ewe gị. Biko, gbaghara m. Mana ife n'anya Simon, mgbaghara ị na-ayọ m agbanwere nkwechi ikwechiri na m ga-enyerịrị gị ego fọdụrụ. Ebe kwa nke ego nwafọ. Nya ịma kwadogo m asambodo onye oshi n'ihu. Ọ ihe imelụ. Emezini ya ka ọ bụ nnukwu ihe ọkwa obere ihe aka anyị ka na-ekwu n'okwu ya. Biko, gbaghara m. Mana ife m na ị kwesịrị iji nwayọọ na-emefusi ego. Ọ ga-enyere anyị aka. Simon, anyị kwesịrị ime otu anyị si agwa onwe anyị okwu. Aghọtara m ihe na-achọ ikwu bụ na mkpachapụrụ anya otu nsi ego ihe n'ahịa. Mana nsogbu okwu ọnụ gị ọ bụrụ ya ka ị kọwa anụ. Ọ dị nnọọ ka ị na-etu m Doris onye ohi, Doris onye nzama, Doris onye aghụghọ. Chukwu ihe ọjọọ. Kwụsị ya biko ngwa ndo o. Ihe m chọrọ bụ ka anyị na-akpakọ ego karịa ka anyị si emefu ego. Ọ ga-enyere anyị aka ịrụ ụlọ nke anyị n'oge. Anyị si ebe a kwapụ ka na ọ bụrụ ọzọ ihe chọrọ. Ọ bụrụ ọzọ ihe chọrọ. Onye nchọka mụ na gị kpaa. Nne, okwu Igbo kịta nwere ike ịgbalịsi gburu nwoke. Maka gịnị? Maka na mgbe ọbụla nwaanyị si di ya na onwe ha ga-akpa, enweghị ọbụla nwoke nọ na nsogbu ma ọ bụ na ọ na-achịba na nsogbu. Ọ bụrụ ihe ahụ ị na-eche. Ihe nchọka mụ na gị kpaa bụ ihe ga-enyere anyị aka na alụmdi na nwunye mụ na gị na-anụ. Nne, obi adịghị gị mma na alụmdi na nwunye anyị. Ọ bụrụ ihe nkwu. Ịgba nkwunye ya maka ime ego dị mmefu n'isi gị. Douglas, agakwana ebe a taa. Ngwa ndo nwaanyị ọma, nwa na-ekwu nne gị ntị. Ihe nchọrọ ịgwa gị bụ na achọ m ka m gaa chọọ ọrụ. Ike ndị anọ nkịtị agwụgwụ m. Ịnọ nkịtị abụrụ ezigbo ihe. Ka ekosibela ji ya. Achọrọ m ibi ndụ ka onye dị ndụ. Victoria, otu ị nọ ọ dị gị nwụga anwụ. Douglas, etizina m okwu n'ọnụ. Ọ bụrụ ihe nkwu. Ihe nnachi gwa gị ifuru nwunye ndị a na-anụcha anụ apụta na-eso ya dị ha ka ijiji ma ha chọọ ihe ọbụla. Achọrọ m ụdị ihe ahụ. Onchi gị ude si gị Douglas na-eme gị ude. Nchi mmisi si gị Douglas na-eme gị isi. Onchi gị ọbante si gị Douglas na-eme gị ọbante. Viki mgbomgbom. Viki mgbomgbom. Ngwa wetu obi anyị. Ihe ga-eme bụ na nye m obere oge ka m chere banyere ya. Chikwa ya ọsịsọ. Maka enyi nwaanyị gwa m n'ọrụ dapụta n'ụlọ nkwari. Ụlọ ebe? Ụlọ nkwari. Ụlọ nkwari? A na-achọ ịga nekwado ebe ahụ anya. Ụdị ihe na-amasị m. Aga m eche maka ya. Okay, kiri ball. It is not. Nna ya, ọ nwekwa ihe na-eche. Ọ dịkwa ka anyị ga-etinye anya n'ihe gbasara ịtụbata ngwa afịa egwuregwu ọkpụ bọọlụ. Maka na ụda anyị si nwee mmasị maka egwuregwu ọkpụ bọọlụ, ọ ga-agakwa afịa, ọ ga-adabakwa. Kịta ka m ghọtara ihe na-afụ gị ụfụ nnọọ. Kịta ka m ghọtara. Ị chọghị ikwete na a na-emeri nri nke gị ọkwa ya? Ị chọghị ikwete? Jenụ naanị na-egwu gị ma agba. Ka m gaa ahịa. Ahịa? Kedu ihe Doris nwunye gị na-eme? Enweghị m ike ikwe ka ọ gara m ahịa ọzọ n'ihi ihe ụfọdụ m chọpụtara. Ị ga-eso m aga?
mụnwa soro gị gafe ka na-achọgodi iji obi nwe nabata na ịchọ iji aka gị afe. Kedu ka nwaanyị ga-esi n'ọnụ ụlọ ọ bụrụ nwoke na-eje egote ihe ofe a na-eme nke ahụ eme ọrụ alụ ka ọ bụ? Enweghị m chọpụtara ọ dị m ka Doris ọ na-etinye ego n'ụmụ ihe niile ọ na-egotesicha n'ahịa. Ịma eji ya akpata atụfu abụọ ọgaranya ka m si ka m jee ya pụta Eziokwu ka ikwu. ka m jee ya pụta Eziokwu ka ikwu. Ime ga-eme ịga butere m ụdara ọ na-adị m mma na ụdara dakwu ọnụ ebe ụdara dapịa gị ọnụ. ị ga-enweza m ihe mụzi gị afịa. Ụsọm, kedu? Eji m ahịa jee gotere ihe ụfọdụ. Kezi, aghọtara m. Kedu otu? Ị kwesịrị na-ekele nụ m na enyi m gị aka mee ị kwesịrị ime. Ọ bụrụ ya. Nna, daalụ. Mana nyere m aka n'ihe ndị ọzọ, hapụrụ m ije ahịa. Ịnụ? Nwa m ife mere mbụ na site taa gaba n'iru ekpebiela m ya malụ gị arụ na ọmụmụ ga na-agara gị ahịa. Aghọtara m. Ịkwachiri n'ọgụ ya na-agazi ahịa mụ eme gịnị? Kedu otu m ga-esi eneta onwe m anya? Chere. Ke ka ị ga ahịa si gbasịta ineta onwe gị? Ugbu a ka eziokwu pụtara ihe. Ugbu a ka o doo m anya. Ya bụ na ị na-agba m nzama n'isi ọkwa ya. Nwoke na-agba nzama. Nsogbu anọ. Bịanụ ka ije ahịa. Ọkwa nọ ebe a. Bịa ka ije ahịa. Viki mbom. Viki. Hai, nne. Ọ na-adị m ka ọmụtabili aka m. Isika. Daalụ. Hai. Na-eguzo ọfụma. Dogo. Nne. Ị nwere efe nwunye chọ ka mụ na gị kpaa? Wee nụ m ya. Ịma gbasara ihe anụnwa ọrụ ansị gị na nchi ibido. Isi m ka iche ya eche. Oge na-agafezi ichecha gị a. Ekpebiela m. Ikpebigo? Hey! Obi bụ sọ aṅụrị. Asị na mekweta gị ikwu. Mmadụ adịghị eji ihe o nwere atụ otu aja. Kedu ihe na-aka otu a? Kedu otu bụ m nwe ibido ọrụ bụ gị nwe iji m chụọ aja? Na isi mbido, ụlọ nkwali abụlọ ebe nwaanyị nọ na di kwesịrị ịlụ maka na ọnwụnwa dị ya kalee. Kedu ife na-akọdị ha Douglas? Abụmakwụna. A sị gị na ọrụ na Chinenye m ebe a mbụ ịchịkwado ebe ahụ. Ma na-achịkwado, ma na-achịkwasa. Ọma nta aka ụmụ nwoke a niile ịfụrụ afọ tochi na-enwere ụlọ ha ba n'izu na ha nwecha ego ga-abịa na-achụ gị na-asị gị bata Ckika aka gị na ha ṅụọ mmanya. Kedu ụdị mkparị bụ ihe anụnwa? Ị nweghị ntụkwasị obi ebe m nọ. Agaghị m ekwe ka ihe m bụrụ nke onye ọzọ. N'agbanyeghị ego niile mmefu n'isi gị nke ị mara ma akwụchabụ ụgwọ ya. Nne, chefuo ọlụ a. Mba. Daalụ maka ndị. Doris, enyochala m ihe m ji ego eme n'ụlọ.
ọ dịzi nnọọ ka ọrụ ebere ka m na-arụ ka m na-etufusi ego. Ị na-ama okwu ị ga-ekwu na nzukọ enwere echi? Enweghị m na-amụ. Ihe m na-ekwu bụ na sọsọ nwa ga-ebunwuzi nsogbu ego dị n'ụlọ a. Ọ dị m ka kwadola ọfụma. Ị ga-ebe m. Kwadola ọfụma maka nzukọ ị nwere echi. Okwu ọnụ gị amaka. Daalụ. Kwụsị n'ihe a, kwụsị ihe a. Ihe m na-achọ ịkọwa bụ na ị ga-abịa ka ịchọta ọrụ. Ka ị soro na-enye aka n'ụlọ a. Ka ị baa uru. Ị na-akọwa na ibu alụ ka m bunyelụ gị? Ọ bụrụ ihe m kwuru. Ị na-ege onwe gị ntị, Simon. Ifuru ihe ị na-eme kịta, ihe ị na-ekwu, o tego mfụrụ ya wee bido n'oge kwadowe chọwa ọrụ. Ya bụ na chọrọ ka mmadụ binye ụlọ ụtụtụ ofu ụbọchị sị m, na Doris agba ya nzama, na Doris ji gọkwa ya aghụghọ, na Doris ji wee na-ezi ori n'anya ọcha. Ike okwu adịrọ m. Ị nwere ọnụ okwu ya? Ị nwere ọnụ ikwu okwu ya? Ị ga na-ekele chi gị na akpọ m gị ndị EFCC ka bịa kpọrọ gị. Ị gịnị? EFCC. Vicky, ị da-alala ụlọ? Achọrọ m ịrara ụra. Enwere mgbe nnọkọta wee chee olu ilu na gị bụ Douglas enwere ntụkwasị obi ebe nnọ. Kedu ihe iji nụbazie m? Maka na afọ gị n'anya ka m ji nụọ gị. Ịfụnanya mana enweghị ntụkwasị obi ebe nnọ. Kwụsị ihe a Victoria. Ị na-ekwuzi ọdịze ka onwe ihe ọzọ. Agaghị m anọ n'ụlọ ije lụọ n'ụlọ ngwali. Ọ dị eme. Ị ga-ekwekwa ka nje ruo ebe a na-adọtisi akwara. Ọkụ ime enyi nwaanyị abi n'Island. Ịma na ha nwe ụdị ebe ahụ. Ha na-achị onye ha ga-ewe n'ọlụ. Isi na ebe a na-adọtị akwara? Chọrọ? Ọ gị ga na-adọtị ha akwara ka ha ga na-adọtị gị akwara? Kedu ụdị ajụjụ bụ ihe anyị na-ajụ? Ka onye na-achọrọ ọrụ m na-achọ ọrụ. Ụmụ ga na-adọtịsị ha akwara. Chọrọkwa ahụ. Ị ga na-adọtị ụmụ nwoke ka ọsọnsọ ụmụ nwaanyị na ụmụ ntakịrị? Onye ọbụla batara ebe a chọ ka adọtịa ya akwara, adọtịa ya akwara. Victoria, mba! Chefuo ya! Douglas biko. Asị m gị chefuo ya, ị ma nlụdụ ọlụ a. Chefuo ya. Douglas biko. Chefuo ya! Ọma mme. Onye mere na ịchọghị ịla ụla. Sụgbadụ ọ bụ nọọ nche ka oge. Nche. Nwa naba. Biko kpọtakwa m na ọ bụ na ọsọ mewe. Aghọtaghị m ụdị agwa Douglas na-akpa. Ọrụ ọbụla m chọtara ọsị na ọ dịghị mma. Ọrụ ọbụla m chọtara ọsị na ọ dịrọ mma. Nwa obere ego ọsị ọka anaghị nri ya rie. Akwụna ka m na-agba. Aghọtaghị m ekwukworo na-ekwusa m ihe a. Nne m gwara na ekwuru na-eme ka alụmdi na nwunye kwụsie ike. So okwu na ọ na-enyere aka ịma na onye ọ bụ gị na ya chọrọ ụdị mma gị. Ọ bụrụkwa maka ụdị mmadụ Douglas. Ọ bụrụ maka ya. Victoria ị na-ekwu di ọ maka Simon onye nke ahụ ọ na-akwụ ya akwa ịchọrọ nchụpụ ga n'ụlọ ọrụ. Ị marakwa ezigbote dị ịnụta. Ezigbo di gịnị? Ị makwa na di m na-eji aka ya aga ahịa egokwa ihe nri ka m weghara egbu ya nzama. Sokwa na ọ na-adọ ya adọ ịchọrọ nchụpụ ga n'ụlọ ọrụ ọbụla. Ọ chọọ dịkwa ịmụ ebe ọ bụ m na-alụ ọrụ. Naanị ihe ọ chọrọ ọgwụ ọnwa gwụkwara ana ka m were ụgwọ ọnwa wenata n'ụlọ. Ọ na ị chọrọ ịrụ ọrụ? Echi nọ nkịtị. Na ihe m na-akọwa bụ na achọrọ m iji nwayọọ chee echiche nyochaa onwe mmadụ dị ọrụ ga-abụ nrụọ ịghọtago ọrụ ga-amasị m. Achọrọ m iji maka ego gbaba n'ọrụ ọbụla. Achọrọ m binye ụla n'ụtụtụ otu a ncheta ọrụ m
obi abụrụ m sọ afọ ojuju na obi aṅụrị. Ihe ọ bụchi ihe na-ekwu ichi okwu. Amanata m n'ọbaka baka anọ n'ọbaka ga-emebi ọgwụ a. Hai kewụrụ isi ha lee Igbo Movies. Dọgụ Viki Mbogo ya nke ịgbado otu a gara ebe isi akwọrọ ka m jechọ ọkwa ime enyi m nwaanyị a na-arụ na ụlọakụ ndị a bidochara ọhụụ. Ha na-achọ ndị ozi ahịa ka enye ha ọrụ maka ọnụ ya ka m je wee nọ elekere oge 3 tupu m fụ onye isi ha. Enyekwara m ọrụ ahụ, ha si ka m bido echi. Douglas ọ n'ịnụrụ ihe m kwu? Anụkwa m ihe ikwu mana mgbe uche m ji pụọ n'ihe ị na-ekwu bụ mgbe ị na-ekwu maka ndị ozi afịa ụlọakụ. Onye mara na ọrụ a bụ ọrụ na-akwanye ugwu. Ya ọ mgbe njisi na ọ bụla ọrụ ịkwanye ugwu. Ihe m na-ekwu bụ na agaghị m anọ n'ụlọ enwe ọrụ ụdị ọrụ a. Mana Victoria ka njikene gị, kedu ka ị ga-esi wee si n'ụlọ pụọ jee n'ezi ịchọta ọrụ ọ bụla ọrụ ị ga na-eje njem? Douglas achọ m ịrụ ọrụ. Asị m ga-alụ n'ọrụ. Ihe m na-ekwu bụ na ị ga-achọ ọrụ ị ga-esi n'ụlọ na-alụ ọ bụla ije njem. Kịta ka ị kwuru ihe dị gị n'obi. Ọ iche ihe ahụ nwoke na-eme anụta nwaanyị apasị ya n'ụlọ atụsa m n'ụlọ ihe ịchọ. Ọ bụlakwa ihe m kwu. Ihe m na-ekwu bụ na ị ga-achọ ọrụ ị ga-esi n'ụlọ na-alụ ọ bụla ije njem. Ofe ihe ahụ ka anyị na-ekwu. Ịnụtagonu m ka ị tụsazie m n'ụlọ. Victoria chegodi ha ị mana ka nwoke ga-esi wee na-alụ ọrụ n'ụlọ ịlụ karịa nwetakarịa ego karịa ndị anọ n'ezi. Chegodi ya. Kedu ụdị ọrụ ka osisi akwụ n'azụ bunu ka m ga-eje ebe nje na-akata ego maka na onwe ego ikobesịrị ebe ahụ. Ngwa wetu obi anyị na ihe ga-eme. Aga m egote aka ọ bụgoro ụka 3 na ego nna gị mana nke a ga-abụ mgbe ngwa afịa m dabata. M ga-eche mgbe ngwa afịa gị bata. Ngwa Victoria ime ihe ga-emezi ebe ọ bụ na ije lụọ ọrụ na anụghị ọkụ aga m eji aka m jee tụtanya bụ ọrụ. Ntụtanya bụ ọrụ dị m mma n'obi ịlụọ ya bụ ọrụ. Kemgbe ị ga-achọta? Mgbe nchọta ya bụ ọrụ dị m mma. Bako,